I say no one better come man. I say na come man oyibo. One day say na come man oyibo. Man eziokwu na akakwana mman Igbo. Itago we aka ji eweli eziokwu we na-achị ndị Igbo anyị. Kita ga na ntị. Nwe nwaanyị pụta sị na nwaanyị ba anyị sị na di afọ ọzọ n'Imo State maka ndị na-asị awụ na marry from Imo State ụmụ nwaanyị ndị awụ na marry from Imo State. Ọ sị ịdị iche na ịchọghị di Imo State. Ma ị na-eje n'ụlọ ụka na-ekpe ekpere di ma mmekọ ebe di gị esi wee bịa. Ndị pere sị you no marry from Imo State na-enye akọ nke akọ ya ọbụla akụkọ. Enweghị emekata ka nnụ onye Imo State di nwaanyị sị na di afọ ọzọkwa n'Imo State. Ha anụkpọọlụ ya maka ndị na-achị na ha ajịghị na Imo State ọ sịkwa na olu unu bagodu na ha ajị ịlụkwa na-aghọta ihe nji kagbo ọzọ dịka ibia wee bụkwa na o wee shio na unu ji ijekwa na nke dibia na-achọmanya wụdị chọma unu afọ dị na unu ga-eme dibiaziala unu si na Imo State ịgbakọrọzie ya mgbe ahụ ụwa nọzi n'ụwa mgbede gị ịgbakọrọzie ya mgbe ahụ ọlụzie na ọ sị na o nwere ozi o ji maka ya na-agwa ụmụ nwaanyị na-asị ha bewekwa ekpere ebe di gị bewekwa ekpere di na ịmakwa ebe di gị ya esi wee bịa maka ndị make gị up their mind wee na-asị onwe ihe dị njọ na mmadụ imeke up ma his or her mind si na ebe ọ ya anụ from nakwa ebe ọ ya ha anụ dị ọ nakwa ebe ọ ya anụ nwaanyị nakwa ebe ọ ya anụ nwaanyị ịghọtago mana n'ọbụ na o si na dị unu ya afụ ya ka unu were ntị unu fụ were ntị unu na welekwa anya unu nene maka na ụwa mgbede ka mma a nsị ewere mgbede a wee nọrọ na-ezute ike na-achụkwa na anwụnta letara ọ na mfụrụ ogolo fushon apụ ka m wee jidekwa wee tụọ n'ọnụ mmụọ mana negodo na vidio aka unu ofu I did a video last week. Okay, or this week. Last week, but hello, Mbana Mbisi. Between me and Mbisi. And I saw a lot of harsh comments. When I didn't insult anybody. I saw a lot of harsh comments from people. They talk too much. You did that. You did that. You menanka. You like trouble. You like this. Are you stupid? Who? It's your trouble. You know any trouble. Do you think I have your time for your trouble this year? As a trouble this year. Do you think I was in? Do you think I have time for that? Most of you now comment. So sometimes when you go for frustration, you come to my own page, my own business center, like telling me that I am telling me that I am too inquisitive, that my consistency is perturbing you. In my own office, putting much interest, much strength, being more consistent in my own at my own office. I will look in. Give up, but I come and na my own office. Why? Stop going to the market every day. Stop going to the market every day. I talk too much. If I don't talk, how I go chop? Most especially if I put this why I got church by church to beg for husband, to cry for husband. Naga deep by deep to beg for husband. I can't marry for Imo State. Oh, even if one more one I oh, you will give up again. Give up again. Got to him without how we wish. But you are here on social media. I can't see marry from Imo State. Who beg you? Who they beg? Dear no Imo State here for. Dear Gula. Anya we chala dear Gula. Dear no more. Of ABC. I can't marry from one. Actually can I go big Gabawa patch up Gabawa Quadi. Sorry, we will now. Bewa Quadi 280. My get from the Dibia. Chawadi. But even as Facebook say you can't marry from one. You can't marry from Imo State. In about all on Facebook. About some I can come to my page and say whatever I feel like I want to say. Go work and then bother more because in the name in tomorrow. Opaka have what you in the name it became normal. Oh, in the name of them now. But go and comment say, oh, go and enjoy the judge. Oh, go enjoy the judge. No, I what you want to do about like it. It's a dog. Me fast na cry. Hi, Bundaman Jamon.
onye nenegonu wee sị na ebe dị n'afọ ọzọ n'Imo steeti biko ọwụla abịa na-agbadatawa abịa ndị ọma njem ọnụ ụlọ abịa gbadatawa ndị ọgọ m ndị Ebonyi na-agbadata na dịka anyị gọwa ọgọ ngọkọ ghọtago egbolile ndị ikwu ibe m ndị Enugu na-agbadata Enugu na dịka fọkwa ozi Anambra ndị agbata obi anyị na-agbadata maka na ebe unu si na dị afọ ọzọ n'Imo steeti na dịka dị n'obodo ọzọ eche ghọtago na ya egbu ya na nkenke ụlọ Ebonyi ọgọ m na-agbagotewe ọ bụrụkwa n'ọnụ kedu afọ ya anọ ndị ikwu na ibe anyị bụ ndị Enugu na-agbadawe ebe ahụ ma ndị ọ na-agbadatawa n'Abịa steeti be anyị ọ bụrụkwa na Anambra agbata obi anyị na-ejewe na dịka ka nkụ maka nwaanyị asị na dị afọ ọzọ gwanụ n'Igbo ka emekwana ka anyị si eme ịghọtago